ajụọla m onye isi ojii si olee otu ụwa niile anyị ụwa niile ga-esi dịrị n'ihe ọma niile nọ n'ime ala oke vulani ma anyị nwa ndị nwe ala ihe ọma niile Chineke ji gọzie anyị nọ n'ala anyị ọ dịghị anyị ihe dị anyị mkpa wee elu biko ọ bụ n'Igbo onye Igbo ihe m ji n'aka anyị onye nwa ka a na-akpọ okpogho ọwụla anụ maka okpogho onye ihe awa okpogho nke bụkwa na nwanne ya nke ọ tọtara Ejemma ọ bụrụ na Ejemma ju otu afọ ọ otu okpogho nke a kpọrọ okpogho ọ bụrụ na ile mee ya anya o nwere ebe ovu akara maka a na-ekpeji ya ekpeji ọ bụrụ na ihe a bịara iji ya mee orughị ihe a maka onye nwere ihe a n'ala Igbo mgbe gboo ọ oke mmadụ okpogho ọ bụrụ na ihe ji ya eme orughị ihe a na-ekpeji gị ya ewere mkpirisi okpogho nye gị ya ka ị hapụ okpogho asịghị ebe m si bịa eteela ọ na-enye m ọṅụ Ejemma na ahụ nke a na-akpọ eze ego onye nwa ka eji eme chenji nke a ọ bụrụ na evute achọghị m ijeghe isiokwu m n'ụbọchị nke taa bụ ogu ihe awụ ọfọ na ogu mana isiokwu m wụ ogu enwekwara m ike ikwu okwu ogu ma mekwutughị okwu ọfọ maka ha abụọ ọwụ ha wụ oke enyi ọfọ na ogu ha dị ka mgbe gboo ndị igwe na eze mmụọ oke enyi ọ mgbe nwa bekee yi batara ha na-apụghị enyi werezi ya nye onye na-achị achị na onye na-akọ akụkọ ndị ọcha n'ala oke bulani ihe mere aga m aga n'iri kọwa ogu mama emetụgha ọfọ aka bụ na ọfọ na onwe ya ji ọnụ ya gwa mmadụ gwa ndị Igbo sị na nwoke si na ya ji ọfọ na nwaanyị si na ya ji ọfọ mana ọfọ ama onye ji ya ọ bụrụ na ọfọ ndị nna nna gị ha mara gị aka mana enye gị na mmadụ 5,000 ogunuke ga-erie 4,000 na-abalị iji ọfọ ama onye ji ya anyị ga-abịaghachi na nke a ihe na-eri erika ka anyị laala ogu obi na-atọ m ụtọ dịka onye Igbo nwụla ọmụnwa wuo onye isi ojii lejiri m nwa bekee ya ogu mgbe nwa bekee yi batara ala nna m ha ji akụkọ ha bịa ndị nna nna m ha nabatara ha nye ha ọnọdụ ebe ha ga-anọ ataṅụ mbụ nwa bekee yi kụrụ n'ala nna m ndị ọkọnkọ be anyị buru ya bụ ihe ha ka ha were kwụọ kpọkọta ụmụnna ha n'oge erule ha ji ekpere chi ha n'otu ha si ekpere chi ha mana ọ na-ewute m dịka onye Igbo n'ụbọchị nke taa la mụnwa nabatara nwa bekee ya aghọọla onye ọjọọ n'ala nna m nwa bekee yi bịara bịa ezigbo mmadụ ha na-etigidekwa m mkpu esushi na ya onye a zọtara ụkwụ etighị mkpu ọ ga-ahụ onye zọrọ ụkwụ la wuli elu laavụ ogu anyị ga-eji nwayọọ weta ogu tụwasịchaa ya ka ị mara ihe dị ya n'ime asị m dịka mmadụ ewu onye Igbo kama mmadụ ga-ejiri gị ogu jiri onye ahụ ogu Igbo mmanụ ị ga-enwe ndidi ogu ka tụwasị ya ekelere m ọha nweze ekelere m ndị nze m ọzọ ekelere m ndị chiri n'ala Igbo ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ ji ọfọchi ihe onye chiri ya zere ọ ga-adịrị Igbo la mma were ntị onye Igbo n'obi onye Igbo ogu ọ ka mma na ndụ gị a ịnọ dịka mmadụ ị ga-ejiri mmadụ ogu karịa la mmadụ ga-ejiri gị ogu onye aka ya dị ọcha kama ị ga-achọ ya hapụ ya ka ọ chọrọ gị asị m ala nna m mgbe anyị na nwa bekee mata anyị nwa achọ ha nwacha anyị bịa mana ọ bụ gịnị ga-eme ihe ọma ahụ niile nọ n'ala ahụ ha achọ bịa ga-adịzi njọ ọ ga-awụ ha nwa bịara abịa dị mma otu anyị si ekpere chi anyị ga-adị njọ
bụrụ na m were omenala Igbo gaa India na-abịa agwa onye India na otu ya nwa shi na-ekpere chi ya nna ya gwara ya ọ dịghị mma na ọ ga-awụ nke mụ aka mma. Ọ bụ oke gafee ikufele mmiri ihe ọ bụla mere gị ebe ahụ ọgwụ wara achọ ibe ọgwụ a mere onwe gị. Onye Igbo mata, chọpụta, kpete, kwenye ma kwere na Chineke dị ka mmiri na-asọ asọ na onweghị ebe Chineke bụ ọbịa inye. Asị mmiri ahụ ị gụrụ aha nke a nọ na ama nna gị, mmiri ahụ sọrọ gaa na mba ọzọ ya agụrụ ya aha ọzọ. Fee Chineke otu ahụ ndị nna nna gị si gị fee ya ka ọ dịrị gị la mma, ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo lekwe okpogho nke ebe eje mma, ọ ga-adịrị Igbo la mma. Igbo kọtọ akụkọ ha ka anyị ghọta onwe anyị ka ọ dịrị Igbo la mma, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.